Yeah, nke a bụ na akpụ come here. esi na aka anị I'm coming. adịm Aka anyị a nke mbụ bụ na mmiri ga-ezogodo abalị 3 from mbọsị aka chara acha. Since Igbo mata andomekwa nke disi. gịnị bụ ịka anị Ọ bụrụ maka aka ji bata. Asị nke mgbubi ya n'isi. ịkpọ afọ ịka ịkọwala anyị ịka anị bụ ikwu oge a ga-agụ anị Akazi ana oge a ga-agụ anị mana ọ katara aka. Mana akazi ana ka a ga-ati ezi mgbe a ga-eme erimeri orie ndị uvu. N'ibidoro ihe a n'isi ihe gbasara ọnwa oriri anị. Ọ bụ oge ndị be anyị na ndị Igbo ọtụtụ ndị ọzọ wee ife ha na-akpụ ya. Mana anyị wabụ nka na ọkachasị akpụrụ na agbanị na-akpụ ya ọnwa oriri anị. Ọ bụ oge eji ewepụta ihe ubi ma na-ekene Chukwu Abịama bụ Chineke ndị nna nna anyị ha na-akpọku n'ọgọ na ihe ọma o mere ha. Ya bụ oge a na-akpọ harvest. Ya ka n'isi gị na m ga-ebido ya n'isi. Ọ n'oge harvest a ka a na-ewere eze ihe ubi. Ibe na Igbo niile eze ihe a kọrọ n'ubi ya bụ eze ihe ubi bụ ji. Ọ bụ ji ka eji eme omenala. Abazie n'ọnwa oriri anị abụzi ị na-anụ na ndị Nkanụ na ndị Akpa Ugo na ebe dị iche iche na ha na-eri gịnị na ha na-eri ji ọhụụ. Ọ nnukwuta mmemme. Ọ bụrụ na mgbe ochie mgbe Krismas ka na-abịabeghị be anyị ihe awa ọnọdụ dịka oge ndị be anyị waji eme Krismas nke ha. A na-eme emume dị otu a n'ọnwa a n'iri ji a ọtụtụ obi aṅụrị. Ịma na biko ka anyị na-akọwa Krismas ka m ihe oriri a ewe onye si na ha mụrụ a na-echeta n'oge a ka ha wasi ewe aṅụrị nke ha wa. Ana m asị n'otu a ka ndị gboo si ewe aṅụrị ọnwa anụ anyị nọ. Ọ ihe dịka iji maatụ ka njem nọ nnukwuta abịago na a ga-ewezuga nke ochie maka na Chineke ewetago nke ọ site n'ihe akọpụta n'ala. Oge a na-eme mmemme a n'ọnwa a ụzọ ihe ịtọ na-akwụ ọtọ n'ebe o metụta ndị Akpa Ugo. Nke mbụ akasị ana ebidozie tinyewe ụbọchị a ga na-eme omenala n'orube n'ebe dị iche iche. Omenala nke ga-abịa na mbụ na akasị ana abụ ebe o metụtara orie ndị uvu. Gịnị bụ orie ndị uvu? Ana m abịa ebe o metụtara orie ndị uvu bịa bụ nke mbụ. N'etiti a na-eme orie ndị uvu a na-akpọkwazi ya oriri ji ọhụrụ. A na-asị na ndị dịka na-asị gị na the feast of new yam or new harvest. Otu a ka ha na ọ dị ya na-asị intertwined. Esi n'orie ndị oge a na-eme orie ndị uvu na oge a na-eme ọnwa oriri anị akwa ka ndị Akpa Ugo niile ga-ebido wee mewe mmọnwụ abalị. Ma ndị Nkanụ ndị ọzọ amakwa m na ọkwụ na-anọ na-eme mmọnwụ abalị. Ndị be anyị na Ogbeke n'ike na-emekwa mmọnwụ ndị Amakpụ ndị Agba na-ebidogo n'ọnwa oriri anị a ka ihe niile a niile na-eme gịnị na-akwụ n'ahịrị. Ọ mere ndị sị gị na ọ dị intertwined. Ka mmọnwụ abalị a na-aga ọtụtụ mmadụ ga-ebido wee gbawa ụfọ mma. Then ọ bụrụ na emesịa orie ndị uvu the next orie ya wee ha na-akpọ orie ọgụgọ inyi. Ebe a ka ọgụgọ inyi na ajụjụ anyị jụrụ m si wee bata. Anyị mesịa orie ndị uvu na orie a na-abịa a ga-eme ya na Akpa Ugo na Mọnde na-abịa na ya emechaa nke a ka a na-ebu ụzọ mee. A ga-ebu ụzọ mee orie ndị uvu. Enwe mmemme a ga-eme tupu a gọbazie iyi. Iwu nata bụ na a ga-ebu ụzọ mee omenala anwa. Orie ọzọ na-abịazi nke ga-eso ya bụzi orie ọgụgọ inyi. Mgbe onye ọbụla ga-ejezi n'ebe